Nigeria,
ime ka uru gị nwaanyị a gwa ndị mụrụ ya na ndị ikwu na ibe bụ ndị lokal gọọmenti na ndị enyi niile gbara anyị gburugburu okwu nke anyị ga-eji wee na-eje na-esonye n'ihe niile nke ọ na-eme onye nwe anyị apụghị ime ihe ọbụla na onwe anyị nara ihe niile nke anyị ga-eme n'ụbọchị tata gọzie ya n'aha Jizọs n'afọ na ka ha chọrọ ịfụ biko onye ọbụla binye ọtọ biko onye ọbụla binye ọtọ maka na ihe dị mma dị mma APC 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 sister anyị kelere kenechiri obi na-atọ anyị obi dị anyị ụtọ na anyị nwetara onye dịka and ihe ọma niile na-emere anyị enweghị ike anyị ga-eji akwụ ụgwọ kama na Chukwu na-adị n'elu ka akwụ ụgwọ ọnya mmaji ike enweta ụgwọ ọma ọrụ ọma niile na-alụrụ anyị mmaji kwuru mmaji n'aha Jizọs biko nwe obere nke anyị ji anyị mana ọ mkpụrụ okwu nke anyị nabata ịbụ nwanne anyị ndị a niile n'ebe a bụ nwanne anyị ndị niile gị na ha so bịa bụ nwanne anyị nwa bụ nwanne maka Jizọs na onwe onye mgbe ụmụnne anyị na-achọ ọ chere ha ndị anya na ha na ebe a ụmụnne so ọ rabịala ije nọ APC APC ebe ọ bụla ichekwa anyị kwụ n'azụ ebe ọ bụla ị na-eke anyị kwụ onye anụgo na obi na-atọ ha Juliet Polina obi na-atọ ha Juliet onye afụgo ya ha si ya na ọ na-ekpere na ya kwesịrị ike ọ na-agwara ya gbasiri ike from ebe ọ bụla anyị na-ekene Chukwu kpọtara anyị ncha niile ebe tata ka anyị wee nọkọrịa taa n'ujide kunuchi mmanụ nwe m ga-ejidekwe kunuchi na-emekwu mmụọ anyị ka na-eme mma mụkwa ogbenye bụrụ amaozu mmanye prezident emekwa anyị ndụ anyị ka ga-emekwu nke karịa nke biko ka anyị si ya netere boza biko anyị na-asị chairman of the world ya biko ya kene ndị bịara abịa ndị bịara na pie biko ana m ebunye ndị bịara na be anyị oche ka ha ọja tata ndụ na ihe eji adụ ya bụ ndụ n'aha Jizọs biko na-atụfughị oge egede ụmụọka wọd ka anyị na ihe a biko ana m asị ndị obodo si ebe ha si bịa ekene dịrị unu mmaji kwuru mmaji n'aha Jizọs ana m ekwukwe na-asị maka ihe a ndị hapụrụ ihe niile ha ga-eme tata were bịa mmemme a anyị na-ekenekwu n'aha Jizọs anyị na-recognize some spiritual gentlemen biko ekene dịrị unu biko na ka anyị na-aga n'ihu MC tata APC ije oji n'ụwa na aṅara n'ụwa asị unu biko ka unu were anyị ka anyị ha ka e were anyị mekọ ihe ha na-emesi ibe anyị nọ anyị sure You are welcome in the name of God. How can we use this opportunity? How can we use this opportunity to go see me here? Ladies and gentlemen, this is
Ward, Moses Njimo. Biko Chineke abịa m ọjị m ji bụ ọjị anyị ga-agụ n'Igbo anyị anaghị asụ Igbo na ya ndị ụka ekpewe ekpere pastọ ekpego nke ya ana m akpọka na Egede na-akpọka na Aba na-akpọka na Bugwunye na-akpọka na Enugu na-ayọ ha biko ihe anyị ji maka ya gbakọ tata kewa bụrụ ụzọ kpọrọ azụ bụọla anyị ada anyị ụzọ ajọ mmụọ ajọ mmadụ ekwensu mmadụ ama afọ ụzọ pụta ya ka anyị na-agbakọ tata ngozi anyị ga-enweta ya ma ga-enweta ga-apụ iche ihe ọ na-eme Chineke ga na-ebuchitere ya ibe ọ bụ n'obi Chineke ga-emeri ya and ihe ọbụla bụ onye na-ebe a na-ejiri obi wee nọrọ ebe a Chineke ga-eburu ihe ọbụla o bu n'obi bụrekwa na ezinụlọ ya n'aha Jizọs anyị nwa na-ayọ Chineke biko ka Juliet pụtara tata mmadụ anyị nwaanyị na-ege nwoke ntị ege nwaanyị ntị ege ogbenye ntị ege ọgaranya ntị Chineke nọ n'eluigwe a na-egede a Bugwunye unu ga-ege ya ntị ife ọbụla onye kwara nke unu mere ya n'aha Jizọs anyị wee na-ayọ Chineke ndị na-abịara ebe a tata ha ga-eji ụkwụ ha ji jee bịa ebe a were nakwuru ezinụlọ ha na-enwere nsogbu ọbụla ihe ndị a niile ka anyị na-ere site na Kraịst bụ onye nwe anyị daalụnụ ka anyị gwa unu our program ka anyị na-eme n'usoro anyị finish program anyị ndị ward emeze meeting ha egede ụmụaka ward anyị finish our program na continue with our ward meeting unu ihe anyị kwuru Honorable Njeze na Madam ya gwa the state ESCO and the zonal ESCO nọ ebe a zie ozi ndị ward coordinating ward chairman unu ege ntị ọfụma anyị ezigbo ụlọ ozi ife anyị na-apụ onye ndị ward chairman anyị ezi ụlọ ozi ụmụ nwaanyị n'ebe a anyị ezi ụlọ ozi but before eziwo ozi anyị ezi unu ihe anyị bịara ihe bụ ka anyị bịa gwa unu nke bụ eziokwu unu ege anyị hapụ ya nara tebụl ka anyị gwa unu nke bụ gịnị anyị abịara ebe anyị bịa ka ego ihe anyị bịara bụ ka anyị bịa soro na tap the contact of Barrister Juliet Ibekako to connect with power. Adochukwu na-enye eze Achukwu nyere ka anyị tap off from that contact of that power the blessed Chukwu nyere from the contact of the presidency. Unu na-ege ntị ọfụma ihe anyị nọzi nkịta anyị nọzi he benefited from the dividends of the progress of the struggle. I'm a Buhari organization and the APC. And we're all two presidential advisors to the president. So say we're about one. And we're all two ministers. So say we're about one. Behind us in about governance. So here are those is leader. I see a minister or leader. So the essence of this meeting, I'm speaking on the authority and the guidelines of our constitution as the acting state chairman of APC, Enugu State. Ben Nwere is a former chairman. Ben Nwere will never be a judge in some matter. My state woman that's Egyptian issues today, you shall see them. If you want to benefit from the contact of this Madam Barrister Juliet Ibekako, from the contact, you identify with yourself. Such person, the contact, you have the contact of INEC, Army, and the police. There came the election. I had just a election, the election again. I had a election there again. I remember vividly, also the first election, that is not the second one. That I don't want to contest election and fail again. If I'm not sure of who become the INEC resident electoral commissioner or police commissioner of police that conduct the election, I will not contest. I don't want this instrument of power no with us. All the instruments of power no
na-akụkwado n'aka ebe a. Ọ gịnị mere anyị n'aka? You cannot identify with the people they will identify with you. Oh, you see Bible so shall it be in Jesus' name. Amen. Before days ago, I had very brief because there were a lot of meetings I went at state. I finished here the word Umaka again Umaka what the meeting. Open is zero or Umwa in this state, local government or Umwa in the chat. Umwa Kede, Ocean to state, local government, ward woman leader. Ozi state and the zone executive, I see the zone secretary. I would get it. Ozi local awards coordinating chairman, a zone. I couldn't look from the horseman for the direct source. Thank you.